nwetara independent na Kenya. Jomo Kenyatta chịrị ndị Kenya. Emperor Haile Selassie onye firili ndị Ethiopia, mana Emperor chịrị Ethiopia. Unu nụrụ maka Gandhi of India, who fought for India independent. Na Gandhi chịrị ndị India. Sojazi iwe Baba ume ka ọ dị mma. Onye wetara independent na ya chịrị achị. O ji ọwa ọtụtụ wee nye ndị North. O were ọchịchị wee nye ndị North. Wee nye Tafawa Balewa ka e wee bụrụ one Nigeria. Ịkpọgara magwazi ka iwe. Ịkpọgara magwazi ka iwe. Ita ịkpọgara magwu nna ama mmụ ya. Anyị mezili wee nụọ. Anyị nụlụ ọgụ mgbe arọ ịtọ. Egbue milion ndị Igbo. Baba anyị aziki iwe si anyị ya nata ka anyị bụrụ one Nigeria. Anyị wee ya nata. Meri mgbe Igbo si ya natasịa, aka na-afanye Igbo n'ụzọ. Nigeria ka na-elu na ndị Igbo n'ụzọ. Nye ka agbọlụ marginalization. Igbo ga na-amagbu nna ama nwa ya. Igbo ga na-amagbu nna na nwa. Igbo ga na-amagbu nna ama nwa ya n'ụlọ. Tiwaị ya eberebe egwu ya n'ụlọ. Nigeria nwere tribe ịtọ ezekọ. Nigeria nwere tribe ịtọ. North, East and West. Hausa achịgo ndị Nigeria. Ugbolu agwụta. Yoruba wee chịkwuzie ugbolu. Oke wee lutu ndị Igbo lue na nke nwe. Oke lutu onye ajarụ olue na nke gbọ. Oke lutu onye ajarụ olue na nke nwe. Oke lutu onye ajarụ olue na nke nwe. Ya eberebe egwu n'ụlọ nso. Anyị jeli 2007 na anyị echesigo. Ụmụnne m na-arụ abụbago Igbo ugwu. We can never surrender. Ibe anyị chọzili na Nigeria bụ president of Nigeria, who is an Igbo man. Now or never. Unu anụgo ibe m na-ekwu. And we can never surrender. Eberebe ebuwe. Onye ọbụla
ọbụna ga-eme ka ndị Igbo chịa anyị soro ihe na-azụ ọ bụla ezigbo mmadụ ma ọ bụrụ ga-eme ka onye Igbo chịa anyị soro onye nwe na-azụ maka na arụ abụba ego Igbo emesịa asị na ndị Igbo enwere okwu na ya bụ ntụ na o nwere ndị nwere okwu na Hausa tili Nigeria Wanda Shehu Shagari MPN banweli PRP mana ebe tili Nigeria ọrụ Yoruba na-achị ibe Yoruba nweli edi na bebe mana Obasanjo na-achịlili kedụzị na ike o si bụrụ soso ndị Igbo enwere okwu na ya bụ ntụ ibe solo onye nya kwube pati solo onye nya dị kwuwe kama ibe anyị na-ekwu bụ prezidenti Nigeria ga-abụ onye Igbo ụmụnne m is now or never and we can never surrender. ụmụnne m ndị Igbo mmadụ atụ n'egwu onye agba n'ọsọ maka na anyị ga-anụrụ ọgwụ ọzọ ideologically anyị ga-enwe ibe anyị chọrọ politically anyị ga-enwe ibe anyị chọrọ diplomatically ndị Igbo ga-enwe mmeli ya bụ onye atụ n'egwu mana anyị ga-anụrụ ọgwụ ọzọ ya eberebe ebue n'ụlọ unu onye ọbụla bụ onye Igbo onye na-azọ president of Nigeria ya dịkwa ready to die. I repeat, onye ọbụla bụ onye Igbo na-azọ president of Nigeria ya dịkwa ready to die to free his people, to free his people, ka o wee gbapụta the masses. Na masses ataga abụbụ ya ndị mmadụ ataga abụbụ anyị na-ata abụbụ ibe anyị nwere ibe. Ụmụnne m mmadụ na-anọrọ na mmiri ntị aba anya kedu ibe nna na-ekwuzi. Ụmụnne m na mmiri dọ na-eju n'ọdọlụ nwa nkịta, mmiri dọ na-eju n'ọdọlụ nwa nkịta, mmiri dọ na-eju n'ọdọlụ nwa nkịta. Ụta ya golu mpala jee maa ngwo unu na-anụkwa. Ụta ya golu mpala jee maa ngwo ndị Igbo ọrụ osi m ka awụla awụ ejizi na awụ na-echi ntị onweli na anụ akpọrọ okwu ọzọ eberebe ebuwe ndị Anambra steeti be anyị. O nwere ibe m ga-abụ unu ebu na gọvanọ abịa kama unu ga-ebu gọvanọ ka anyị gbaa mbọ ka anyị gbuo Anambra faktọ
ibe bụ Anambra factor, I repeat. Ụmụnne m ndị Anambra steeti ka m gwa unu okwu. Mmadụ egwu na gọvanọ kama unu ga-egbu gọvanọ. Ka anyị gbaa mbọ ụmụnne m, ka anyị gbuo Anambra factor. Kedu ibe bụ Anambra factor? Onye chịrị anyị emebie nye Anambra, onye chịrị anyị emebie nye. Gọvanọ bidoro ọfụma, maọbụ anyị mebiri gọvanọ, ọ na Anambra factor. Kedu ibe ọ bụ? Onye chịrị anyị ejebe biya, si ya bịa ka o mebe ka anyị si eme, ọgbakwali ka ndị Igbo si eme. Jụọ onye nwe ọbụbụ onye Igbo osoluga mebe ka esi eme. Ezitela anyị kọmishọna polisi, anyị ejebe mebi anya lokal gọọmenti chairman, anyị ejebe mebi anya eberebe ebuwe. Unu na-akpọli gọvanọ na ọlụrụ ọlụ ka nchụwa aja ụchụ. Ndị lokal gọọmenti chairman ka m na-ajụ, onwere ibe ebe a na-alụ? Onwere ikote egbochiri egbochi? Onwere ụzọ awụrụ ukolota? Naijiria niile dị sekuriti. Ụmụnne m, Naijiria niile dị sekuriti. Si n'elu wee nye n'ala. Onye mmasị wayi Peter eberebe ebuwe. Kedu ibe Igbo na-ekwu dị President of Nigeria ga-abụ onye Igbo? It's now or never. Ya bụ ibe anyị na-achọ, maka na arụ abụbago Igbo. Ụmụnne m ndị Igbo, ọ bụ n'ịnado ọka n'ọkụ, arụbụgo ọka ụfụ ọgba ya na-ekpudoro afọ ime aka. Na anụgbo ibe m na-ekwu, mmiri jụrụ ite na ana-abịara ya aka. Ụmụnne m, agbụsị omimi wee lie une, emesịa mgbiligbi ya ezela enu. Onye nwụrụ anwụ ebe ekwuru okwu, ozu a na-anụrụ isi. Na anụgbo ibe m na-ekwu, nwata nwaanyị na-ejere ọgụ, igwe na-ejere ọgụ, kama nwaanyị ga-ama mmụọ. Onye bụ obodo imali, emezi obodo amali ibe bụ mmụọ. Ọ bụ na nwaanyị amagolu mmanwụ, obodo amali nke egwu. Nke egwu bụ oke mmanwụ ndị Igbo. Ọrụ ode jinji kasị mmanwụ, ụbịam melie ọ bụlụ mmanwụ ndị-eli. Eberebe ebuwe, onye omosi wayi mama bịa dulu m, mama bịa dulu m, mama m bịa dulu m, mama bịa dulu m na nne m bịa dulu m. Onye omosi wayi eze akọ na nnukwu ibe m na-ekwu. Si ga-egwu n'oge mmemme nzube